Ụmụ Igbo bịakenenu ka anyị kwuria maka okwu a dị oke mkpa na-efegharị n'efere mba ụwa. Unu ama na Naijiria erugo to the extent bụ a na-egbuzi ndị kpọrọ onwe ha military, ndị Naijiria na-ezo ya na-ezokpo ya. O nwee ihe mere of recent, chere ka m gbaa unu okwu n'eze. Ndị ISWAP gburu Nigerian military 200. You will not believe it. Ha gburu Nigerian military 200. Ndị Nigerian military agawa n'iru wee kpuchie ya. But unfortunately, ndị ISWAP ebupụta ya gbaa n'ihu anyanwụ. Chineke na ndị ISWAP bụzi ihe ji aka ha wee leak secret si na ha gburu Nigerian military 200. And ka ha leakiri the secret, ndị mmadụ ebuwezie ya. Ndị Nigerian military achụwazi ndị ahụ na-ebuzi the news up and down. Kedu ihe ha ji eburu the news? Like ha chọziri ị na-ezokpo ya na-ezochi ya ka enwekwala onye ma na a na-egbuzi military. Ụmụ Igbo nwanne m, onye tinyekwa n'isi. Ahụrụ m vidio the governor of Edo State pụtara na-eti ndị youth ndị Edo State, ngwa bịa join one military. Kedu ihe unu na-eche? Bịa join one military, the pay is good, this one is that. A ga-enyeju unu afọ. Ọ bụgodiri na ọ wụgarị ka ị na-anwụ n'ụlọ nne na nna gị. Nọrọ dia, stay there and be drinking it. Bana street. Ọ bụrụ irewe pure water, ị na-enweta 1,000 every day. Ị kakwa onye military mma. Ị na-enweta 2,000, ị kakwa ha mma, na-eriju afọ. Ọ kakwara gị mma. Ị na-ahụ ụmụnne gị n'anya ọcha, n'udo na mkpụrụ obi, good health, good mind. You be relaxed. Ị gacha lụtara onwe gị, ga-asa ahụ, sapụ onwe gị kpọlọkpọlọ dị mma n'anya. Dan ndị military enye gị ofe gbara ụka, ofe anụ na-anọ ya n'ime. Enwe ike ọwụrụ ọgbọnọ edosiri for 100 years ago ka ha ga-agaga fifta n'ebe ha fire ya n'akụkụ ụlọ bịa were shiere unu nri nkịta na-agaghị erinwu. Ihe just nọ. Ahụrụ m that video, ụjọ tụwa m si or go to this extent because of ngaso pride. If Tinubu will shy away from pride, and listen to Mazi Nnamdi Kanu, you see, everybody will be happy and be proud of Tinubu till the rest of his life. Even when he is no more, his life, his name will continue to reign. Ex-president of Nigeria, Muhammadu Buhari, was once in that particular space. With that particular privilege to rearrange things that have scattered in Nigeria. Mana okwechiri because of pride. Because of non-illusory one man from Ugwu Awụsa anya ndị Fulani. Okwechiri kama kwa ọ ga-ekwe ka divide ya Nigeria na ọ kakwa mma na ihe dị ishi adị. Mazi Nnamdi Kanu wee gwa ya sọkwa ịhụrụ ihe anyị si na ihe dị ishi adị, ishi gị ga-abanye na ya n'ụbọchị taa. Kedu ebe ọ nọ? Ọ laala mmụọ. Asịghị m na enweghị onye na-agaghị anwụ, mana enweghị egwu onye emezie ndụ ya emezi, ọ na-anwụgodi onwe udo mkpụrụ obi, ma ndị nke dị ndụ a na-eto ya. Aha ya dị everywhere of good. Mana nke a ọ nwụrụ onye ọbụla akpụ ya n'ọnụ na ọwụ worst president, ọwụ nke ọzọ a na-akọ ya. Tinubu azụrụkwala esorokwu kwa that same nzọmụkwụ. Kịta ihe a na-emezi wee gbucha ndị military so that ndị youth enwe ike unu amaghị ihe na-eme, so that ndị youth enwe ike batawa, but is not going to work. Ọ gaghị eme na ta never. Ndị Igbo gbawakwanụ. Ha gburu 200. Nke m na-agwa gị abụọkwa na ekwuru. Ndị ISWAP n'onwe ya, ndị a na-egbu mmadụ, ndị a na-ebu egbe, akwụgharị na-ewepụ ndị mmadụ n'ike. Ha gburu 200 ndị Nigeria military. Gbucha ha, Nigeria military ezokpo ya, mee ka enwekwana onye ihe a bụkwa ụmụ ndị mmadụ, mee ka ezokpo ya ka enwekwana onye gaa na ya, because ha achọghọzi ka enwere ihe ọbụla Nigeria na-eme na-apụta na social media again. They don't want it again. Ha chụziri ihe ọbụla merenụ ka ezochie ya ka enwekwala onye ga-ama, ka ha continue na-eme mpụ na arụ. Onye ha chọrọ. But unfortunately, ndị kedu aha ya, ndị ISWAP wee sị gịnị dị na anyị maka ị chọrọ izo ya, ngwanụ ha bupụta ya n'efere mba ụwa, bịa gbaa ya n'efere mba ụwa wit ihe onyonyo, wee bupụta ya sị na ha gburu 200 military men, military personnel.
egbu ha karakpum ha niile wụsara ka ụgụ lara ahịa laa forever and ever. Nke ha agagokwa. A na-ekwukwa na a na-egbu ha everyday na ha ezughọzi etu. Ndị nke ama na-eji ka nọ na that place a ka na-egbukwa ha. Ihe ha na-achọzi kịta wụ ka ha tinyewe anya n'ebe ndị Igbo nọ. Ha emego elu ma ala, enweghị onye chọrọ ịbịa join military. Iwe na ọnụma na-ekwozi ha. Ha nwa ahụ ebe anyị mere vidio si onye ajoinikwala military gaa hụ ha na-akpọ gị na fon, onye ka akpọ gị onye ka akpọchi. Ọ bụrụ na Tinubu ga-ewepụ pride, if Tinubu can be able to be bold enough to remove pride and ego and listen to Mazi Nnamdi Kanu and come to terms with Mazi Nnamdi Kanu, the history will never forget Tinubu. It will never. History will forget about the bad things, the hardship, the everything. That is the inhuman treatment, the everything that in the Nigerian agafe now pass you through. The history will forget about it. They will use that one thing to remember him. I'm telling you, if he can come in terms with Mazi Nnamdi Kanu, this was a man that was screaming on social media, on Radio Biafra. He was screaming on top of his voices. Unu ga-egbuchakwa ndị Christian, unu ga-egbuchakwa ndị Nigeria, ndị ISWAP unu na-akpọpụta na Nigeria, ha ga-egbuchikwa ndị military, ha ga-egbuchikwa obodo agadịkwa worse than Somalia. Lekwa ihe unu na-eme na-eti na-akpọku ndị Nigerian government. Ọ bụrụ arụ ya wee mee. Unu niile si na ọwụ arụ ka Mazi Nnamdi Kanu mere. Ọtụtụ ndị ha pụta kịta ha na-ayatiyarị ọnụ si na Mazi Nnamdi Kanu data akpọrọ ya dangerous man because of na ọ gwara gị eziokwu. Maka na ọ gwara gị eziokwu, ahụ onye kwuru eziokwu asị ka ejide ya zọgbuo ya. Sọsọ na Nigeria wee ebe wepụtakwu eziokwu asị ka etigbuo gị zọgbuo gị. Hey, una na-anụkwa nke a? This one shocked me. 200 military personnel gone just like that. One day, one night, one day. Pew nke ha aga. Ọ bụrụ na enwegodiri onye ị na-ahụhụ n'anya nọ gị n'akụkụ mana ọ na-achọ ije banye military, biko jee rịọ ya biko si ya abanyekwa na Nigerian military ma ọkwanụ polisi ma ọ gịnị. Ọ na ha ahụhụ ebe a na-arụcha ihe na ebe a na-arụcha ma ndị nke na-arụ ụzọ ma ndị nke na-eme ihe dị mma, ha ga-etinye unu military ebe unu ga-aga ka e were isi unu were mere ofe. Ahụziri m na ihe na dis bandit ndị a na-egbu ndị mmadụ na ha na-atazi mmadụ. Ha na-atazi mmadụ. Ha gbucha ha ata ha hụ onye ahụ n'ọkụ. Nigeria Chineke na ahụtụbekwa m na Nigeria ka a na-atazi mmadụ. Ndị bandit were egbe gbakpuo mmadụ kakpum, ha bịa yawa ya afọ were ya nyala ọkụ, nyacha onye ahụ ọkụ na-akpagharị ya dịka ọ bụ ofe. Akpagharịcha ha ewere mma ebere ya lata. Nke ahụrụ m ya n'ihu anya m koro. I watched the video. Ọ bụghị ha na-epost na Facebook maka Mark Azuka. Ha ewere mma ebere mmadụ na-ata. Ha hụ ya na ọkụ. Mmadụ ibe gị gaa nụrụ n'ilu taa. Ndị bandit were mma chabiri aka na-ata ya karakụ. Nigeria chibu ha n'ụsọ. Kịta ha na-ekpuchizi ya. Ha chọghọ ka ọ pụta. Ha chọghọ ka ọ pụta atọ. Ha chọghọ ka onye ọbụla mara. Ha chọghọ ka ihe ọbụla ha na-emezi. Na-aghọta ihe na-eme. Ha chọghọ ka ihe ọbụla ha na-emezi. Ha chọghọ ka enwee any content creator maọkwa na any influencer maọkwa na any activist that will come out and talk about ihe ha na-eme na Nigeria. Ụmụnne m ụmụ Igbo, nke unu bụ ihe mma, nke unu kacha m mkpa. Onye tinyekwa n'isi. Ọ kara gị mma na ibugharịwara mbugharị ha na road. Ịgacha gaa lara onwe gị sapụ ahụ. Ọ kara gị mma that na ị gara aga join ya Nigerian military. Ịbanye Nigerian military nke gị agwụla. Your own is gone. Chefuo maka family gị. I'm telling you, 200 people. 200 ọ bụ ntakịrị ihe. 200 mgbe nwatakịrị bịa toga tocha gacha school bịa banye military abịa wepụ ya ndị ya n'ike. O mebeghị ihe o ji pụta ụwa. Ọ bụ ha arụ. Ihe niile Maazị kwuru na Nigeria, ihe niile o kwuru, all his broadcast,
everyday ka mmụọ ihe niile o kwuru from beginning to the end everyday ka mmụọ na-eme. Ndewo ụmụnne m, ya gasiere unu. Bye.